Okwu Igbo ka anyị na-eti ga-adị n'ihe niile anyị na-eme taa. Ọsọ. Anyị sị na taa bụ alụso chi anya ka a na-akpụ tata. Iwe ya eweta akpọmoke. Anyị na-emeche omenala taa, kwado mmụọ tata. Asị na akwadochere na ọ gara na ọ gara aga wee weta ogbochi ọya ka anyị na-akpụfu taa. Isi ya nwanne anyị nwaanyị wụ na ọma obu onye alụso chi ụdị ndụ ya bụ chi ya mgbe gara aga. Anyị sị na tata na iwe ọmara aghara ama. Anyị sị na anyị na-ekwu okwu n'isi ọnwa egwu ọnwa anyị bụ ụdị ndụ chi ebiri ụwa gara aga. Anyị sị na tata na iwe ọmara aghara ama na ọ na-chi chi ekwuru na ndụ ya nke o biri na ọ nụrụ di n'obi wee sị na uwe ọzọ uwe ụwa asaa na ọ ghara anụ di. Anyị sị na taa ka anyị na-ekwubie na ọ ga-anụ di, mụta ezigbo nwa, ọchụ ụmụ ụmụ ene ya nka ụchụ aghara agbụ ya na ụchụ anaghị agba mma okwu iwe sọọla ya bụ ụlọ iwe ihe ichie nwụtara. Na taa ka anyị na-ekwubi okwu si na oke eghelubi ya aka a wee sị na ibibele ka a na-ewofu ya taa kwụsị na-abịa ya abụla odo ime ya ekute ikodo ma ọ naghị ada ụwa mma, ọ naghị ada obodo mma. Ajọ nni nni mmụọ ya ana o buru esie ike aka nkụcha isi ya ana na ọ ga na-akụta ego ego ya n'abalị ụlọ ọ ya aghọ ya ana ụkwụ na ije ya abụ odo n'ibi nke ọbụla ọ zọrọ ụkwụ ya bụrụ ya iwe ọma. Ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ, ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru ọma aka ukwu na ọ ebe anyị kwuru. Anyị si ka anyị kwu ka ọ ga-adị ele eke oye abụ nkwọ ọya bụsị asọ. Anyị si ka anyị kwu ka ọ ga-adị. Anyị si ozugbo ọcha anyị na-egbe n'ebe. Anyị si ji ọwa nara akpa abịa ọ isi na ọdụ ya ka eji eme mmụọ. Anyị si na ọ ghara akpa abịa na eke, ọ ghara akpọ n'oye, ọ ghara akpọ na ọ ghara akpọ na nkwọ ala ekwu ka ọ ga-adị isi asọ. Anyị si ka ọ ga-adị, ọ ga-adị ka anyị kwuru ozugbo ọcha n'anya ebe n'ebe. Anyị si na ọ ghara awụ ọdụdụ n'isi ka ọ ga-awụ, ọ ga-eme owe ya na ọ ga-abalị ya uru, owe ya abụrụ ya iwe ọma, akọ na uche ya abụ odo n'ibi nke aghara abịakwute ya otu aghara agbụ ya na ndị aka owere ka unu wee wofu ya butelie di amadi n'anya ka anyị na-ayọ ọnụ. Anyị tụlee na eke wee na oye wee na agba wee na nkwọ. Anyị sịrị nkwụ ka ọ ga-adị. Anyị sịrị na ọwụ ka ọ ga-adị. Anyị sị ọgbọ soro ọgbọ lee. Anyị sị na ọmụmịa ma mmịa ike mmịa oyibo mmịa igbo. Anyị sị ndị si kara tinye isi na mmịa ọnwụcha ka e wee na-anya ya uche na ọ na-anya uche ka ọ ghara ịbụ mmadụ. Asị ka e were eme ya aka owere. Asị taa ka a na-ekochefi aka owere, aka owere nwoke, kele owere nwaanyị, kele owere mmụọ, kele owere mmadụ. Taa ka a na-akpụ ya alụsochi. Si akpụcha ya alụsochi ikofi olu m. Anyị si ibe niile bụ iwe ọma ya nwa bụ ọṅụ ọma egwu ọṅụ na-ayọchie iwe ọ na-ayọchie na iwe ọ na-ayọ mmanya ka ọ fụtalịa iwe iwe bụ iwe ọma. Anyị sị na anyị ji akpụchi ya Si na ụchụ mma aghara agbụ Ise. ọya ka unu ya ewofu nka na oke ọbụla kenye oke Ise. pụtara ya ego oyibo. Ise. Anyị si n'ọnụ ụka kwuru eke, oye, agwụ, nkwọ. Ise. Kwụsị asọ. Anyị si n'ọnụ ụka anyị kwuru ebe anyị kwuru ka ọ ga-adị. Ise. Obodo naanị ebe anyị kenelu unu. Anyị si n'ibe anyị na-ekwu okwu ya bụ babụ ndị ọrụ akwụ ya bụ ibe uke, ya bụ ibe nseke. Anyị si taa ka a na-eze mmụọ ọbụla iwe na taa ka a na-akpụfu ndị ibe ọrụ akwụ. Ise. Na tata na ọdụgo ọcha. Ise. Na unu na ya bụ mmụọ aghara na-enwe nsogbu, na-enwe ilo. Ise. O wee sị na taa ka a na-akpụchi ya. Ise. Anyị anyị kwuru ka ọ ga-adụ. Ise. Ka o buru esie ike anya ime mmụọ anya ose na-abịa ime ya epụta ikodo mma. Ise. Ndị mmụọ a sị ebe ncha niile na ọ ga-afụ Ise. nke e nyere na mmụọ ma nke e nyere n'anya ire. A sị na nke ọbụla oli na o nwere iwe ọ ga-eme ya. Ise. N'ọnụ ọwụ ka anyị kwuru. Ise. Anyị sị na ele anyị kwuru ka ọ ga-adị. Ise. Anyị sị ọ na-eme n'iru na ọ ga na-ana n'azụ ọma aka ukwu ya. Ọ ele anyị kwuru, ele anyị kwuru ka ọ ga-adị. Ise. Anyị kwuru na eke, kwuo ya n'oye, kwuo ya na agwụ, kwuo ya na nkwọ. Anyị abụsị asọ. Anyị sị ele anyị kwuru ka ọ ga-adị nọ. Wee sị na anyị na-akpụcha igbe ego kpụcha mgbe ọgbọ otu ikpe ji agwa anyị. Ọ na-akpụchasị ya. Ehe, ehe. Ma ndị nke dị ụka ma ndị adọrọ ụka na a na-akpọfu ya ole afọ ma izu na ihe ọma na aghara mma. Ise. A na-ekenyeli ogu. O ji ogu na o ji ọbọ, o ji emele ngịnị. Ọnụ bụ ndị akụlụ Owerri. O jiri ụlọ ogu delu ụlọ ọbọ. Iwe ọma ka ọ na-ayọ. Iwe ọma ahụ bụ oke. Olubi aka na-eke, uhie n'oyi, uhie na agwa, uhie na akwụ. Ụtụ aghara agbụ ya ka ọ nara agba mma okwu. Ọ bụla bụ aja aka nwoke, aja aka nwaanyị, anya ụgwụ nwoke, anya ụgwụ nwaanyị. Ise. Onye na-agwọ ọlịa ọgwụ, a sị onye ahụ bụ awele ka ọ na-agwọ ọlịa. Iwe onye ahụ gwọrọ n'ọgwụ ya ji emebe ya, mebe ya echi na ụlọ. Ise. A sị iwe ọma ọ na-ayọ fụtara ibe. Ise. Eke ya bụ nkwọ. Ọ ka anyị kwulie. Anyị sịala anyị kwuru ka ọ ga-adịla ele. Dozie aka ya na ka ọ ga-adịla ele, eke ya bụ nkwọ. N'ọbụ anyị kwuru. Ise. Ọgbọ ka anyị ji kwuo, ọgbọ ka o ji adị ele. Ise. Anyị kwuru ka ọ ga-adị. Onye na ya chịkọta ya. Ewele ya. Ee, doo. Anyị sị na a na-akpụcha ma ọkụkọ. O ji elu ya na-akpụcha n'ụwa ọkụkọ. Aka ọra. Aka ọra.